Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ihe anyị na-ekwu na ngwụcha izu a bụ banyere otu o si magbuo onwe ya, mmagbu onwe na ịtụnanya nke ije ozi nke oge a nke mmụọ nsọ n'ime ndụ anyị. Otu Jizọs si kwu na ọ ga-akara unu mma, ọ gwara ndị na-eso ụzọ ya sị ọ ga-akara unu mma ma ọ bụrụ na m pụọ, n'ihi na ọ bụrụ na m pụọ aga m ezite mmụọ nsọ. Kedu ụdị okwu dị otu a? Aga m ezitere unu mmụọ nsọ ka ọ bịa nọrọ na mmekọrịta dị nso nke unu na ya. Jizọs nọnyere ha, mana mmụọ nsọ ga-abịazi ibiri n'ime ha. Nnọnyere dị mma, mana ibi n'ime kacha mma. Amen. Nnọchi anya kacha mma, n'ihi na ọ bụrụ na m chọọ Chineke agaghị m aga chọwa ebe m na-achọta ya. Agaghị m agbalịsi ike ịga chọwa ya ebe ọbụla. Ọ dị m nso dịka ịdị nso nwere ike. Ọ dị mkpa wee nye ndị mmadụ ndị chọrọ ka ha na Chineke nwee mmekọrịta, ha ga-aghọta na mgbe akwụkwọ nsọ si bịakete Kraịst nso, ọ na-ekwu na a ga-amụ anyị ọzọ. Nke a na-apụta na Chineke ga-esite n'ike nke mmụọ nsọ bịa biri n'ime anyị, ma ọ na-eme anyị ka anyị dị ọhụụ n'ime anyị. Ma ihe nọ n'ime anyị site n'inye aka nke mmụọ nsọ arụpụta onwe ya n'ihe site na anyị. Ya mere o nwere ike ịrụpụta mma wee nye ndị mmadụ n'ime ụwa. Ọ naghị adịchara anyị mma anyị na-ezi ndị mmadụ n'okwu ọ na anyị kwesịrị igosi ha ihe. Ịma anyị chọrọ ịdị mma, anyị chọrọ ịga ije na mkpụrụ nke mmụọ nsọ. Ama m na unu niile ndị nọ n'ime ụlọ a n'abalị a, unu niile ndị gbalịsiri ike ile anyị na ihe onyonyo, ịma na ị na-achọ ime ihe ziri ezi, ma ọ bụghị ị gaghị na-ege ma ọ bụ na-ele ụdị ihe a. Mana nke bụ eziokwu bụ anyị enweghị ike ime ya ma ọ bụghị n'inye aka nke mmụọ nsọ. Mmụọ nsọ bụ onye inye aka anyị, onye na-enye anyị ike. Ọ bụ ya bụ onye na-akụziri anyị ihe. Abụ m onye nkụzi, mana mmụọ nsọ bụ onye na-akụzi. Ịma m onwe m kwenyere na ruo kwe na ihe ị na-enweta n'aka ndị nkụzi gị, na ị ga-ewere nke a laa n'ụlọ gachie ya n'ihu Chineke ma tụkwasị ya obi ka o nwee ike kwe ka ozi ahụ nke ị nụrụ bụrụ ihe mkpughe nye gị n'ime ndụ gị. Ị na-aghọta ihe m na-ekwu? Ọ dịcha mma naanị ịnata ozi. Ị nwere ike ịgbanye ihe onyonyo gị wee nata ozi. Ana m ekwu maka ozi nke ime mmụọ. M na-agwa gị, ụfọdụ n'ime unu nwere ike inwe nke anyị nwere m akwụkwọ nsọ n'ime ekwentị, ma ọ na-abọpụta akwụkwọ nsọ kwa ụbọchị. Ịma ị nwere ike nweta okwu a ebe ọbụla niile taa. Mgbe ụfọdụ ọ na-agbasa m n'ihi na anyị na-enwekarị ozi ma anyị anaghị enwekarị mkpughe. N'ihi na mgbe ihe ghọrọ mkpughe ka anyị ga-ebido mewe ya, ka ọ ga-abụ ihe mpụta ihe n'ime ndụ anyị. Ọ bụghị naanị ihe mmadụ ma ama ma ọ bụ ozi. Mgbe ahụ ọ naghịkarị arụpụtara anyị ọrụ. Anyị chọrọ mmụọ nsọ ịbịa bụrụ onye nkụzi ahụ na ndụ anyị. Akwụkwọ nsọ si na Jọn 16 na mmụọ nsọ bụ onye na-edu anyị n'ime eziokwu niile. Ka anyị cheekwanụ maka nke a nwe otu nkeji. N'ọnọdụ nke iweghachita site na ihe mwute ndị gara aga, ịma ọtụtụ mmadụ ịgwaga eziokwu ha bịakwute Kraịst, ha na-abịakwute ya n'ihi na ndụ ha emebiele. Ha amazi ihe ha ji eme. Ha mere ihe niile ha nwere ike ime. Ha amazi ihe ọzọ ha ga-eme. Mgbe anyị ike agwụ ha bịazie ka Chineke nyere ha aka. Ọ bụ ihe ihere na anyị na-eme ya otu a. Ọ bụghị anyị niile na-eme ya otu a, mana ọtụtụ n'ime anyị na-abịakwute Chineke n'ihi na anyị nọ na mkpa. Anyị chọrọ enyemaka, mana ọ gaghị ara ya ahụ inyere anyị aka. Ọ chọrọ inyere anyị aka, ọ chọrọ ịgwọ anyị. Ọ chọghị ka anyị nọgide n'inweta onwe anyị, ọ chọrọ ka anyị nweta onwe anyị ma na-alụ ọrụ inye aka nye onye ọzọ. Ma akụkụ nke ọgwụgwọ a nke na-ewere ọnọdụ na ndụ anyị, anyị chọrọ ije ozi nke mmụọ nsọ. Mgbe ọgwụgwọ nsọ ahụ na-ewere ọnọdụ, ọ na-eduba anyị n'ime eziokwu. Ọ na-edu anyị na ihe nwayọọ nwayọọ nke nwere ike ịra anyị ahụ iguzogide, ma ha na-enyere anyị aka ịgbagote n'ogugo ọzọ nke mmeri na ọgwụgwọ. Ihe ịma atụ, nna m megburu m site na akwamiko. Mgbe m si n'ụlọ pụọ, m chee na n'ezie ka ahụ agaala. Ebe m si ebe a pụọ, nsogbu ndị ahụ gaa m n'azụ. Esi m na nsogbu ahụ wee pụọ, mana akpọrọ m nsogbu ahụ wee pụọ n'ime obi m. Ọ nọ na-emetụta echiche m,
otu m si eme na agwa m, otu mụ na mmadụ si emekọ ihe, ruokwa n'uche obi m, ana m enupụ isi bụrụkwa onye isi ike n'ihi na emejọrọ m wekwa onwe m nkwa na onwe onye ọbụla ga-akwagharị m ọzọ. Ya mere, mgbe a kụziri m ihe banyere ike nke mmụọ nsọ, m bido na-agụ akwụkwọ nsọ wee chọpụta na o nwere ike nke dịrị m. Njem nke ọgwụgwọ wee bido n'ime ndụ m. Ịma, anyị nwere ike inwe Jizọs n'ime anyị, mana ọ chọrọ ka isi n'ime anyị pụta ruo n'ụwa ka ụwa nwee ike hụ ya. Ịma, ndị kwere ekwe bụ olileanya nke ụwa nwere iji hụ Jizọs. Ị nụrụ ihe m na-ekwu? Asị m, ndị kwere ekwe, ndị oyiri Kraịst bụ naanị olileanya nke ụwa nwere. Ụwa nke mebiri emebi nwere iji hụ Jizọs. Ọ bụrụ na ị na-arụ ọrụ n'ụlọ ọrụ jupụtara na ndị na-ekweghị ekwe, ọ bụrụgodị na ọ bụ naanị gị bụ onye kwere ekwe nọ n'ebe ahụ, ị ga-adị na-enwe obi ụtọ, na-enweghị ọgwụgwụ, ma gaa ebe ahụ gaa nọchite anya Kraịst nye ndị ahụ, n'ihi na ị nwere ike ịbụ naanị Jizọs nke ha ga-ahụ anya. Amen. Ya mere, enwere m ọtụtụ nsogbu ndị a n'ime m, mana onweghị ihe m menwuru maka ha, ma ugbo enweela m ike nke mmụọ nsọ n'ime ndụ m. Agwala m maka ike ahụ, aga m amụta ọtụtụ ihe dị mma. Mana otu ụbọchị di m welatara otu akwụkwọ nke ọ zụrụ ebe anyị gara ọgbakọ, nke nwaanyị nke na-akụzi emekwara otu esi mee mgbe m nọ na nwata. Nna ya kwasokwara ya iko, ya ebido na-agakwuru ụmụ nwoke shi nga ahụ banye na akwụna. Ma o nwere akwụkwọ nke o dere banyere onwe ya na ọ rịghịla site na Kraịst. Di m azụtara m akwụkwọ ahụ, ma mụ onwe m achọghị akwụkwọ ahụ, achọghịkwana m ego ya. Nsogbu ahụ nọ m n'azụ ịghọta ihe m kwugo, esile m na nsogbu ahụ wee pụọ. Achọghị m ikwu maka nke ahụ, achọghị m iche maka nke ahụ, achọghịkwana m ihe ga-akpọghachita ya. Lee, ọtụtụ oge anyị isi na ihe nwerechasị onwe anyị abụghị ịgbara ihe ahụ ọsọ, kama anyị ga-alaghachi azụ gaa guzogide ihe ahụ site n'ike mmụọ nsọ. Bịanụ, anyị kwesịrị ịlaghachi azụ n'ebe anyị si gbapụta, laghachi azụ n'ụzọ ndị ahụ nke anyị chere na agbachiri agbachi. Ekele dịrị Chineke, anyị agaghị eji aka anyị aga, mmụọ nsọ ga-akpọrọ anyị gaa ebe ahụ. Ọ ga-eduru anyị wee gabiga ihe ndị ahụ, n'ihi na ihe ọ bụla ị gbara ọsọ nwere ike o nwere karịa gị. Ka m kwuo nke ahụ ọzọ, ihe ọ bụla nke ị gbara ọsọ nwere ike o nwere karịa gị, n'ihi na mgbe ọbụla ọ bịawakwara ebe ị nọ, ị ga-agbatụ ọha kwa ọsọ. Mana ọ bụrụ na ị guzogide ya wee merie ya, mgbe ahụ ọ ga-enwezi ike megide gị, ị nweziri ike karịa ya. N'ihi na eguzogidere m ụfọdụ ihe, eguzogidere m na ndị nwe m ahụghị m n'anya, ha amaghị otu esi ahụ m n'anya. Eguzogidere m na emegburu m, na enwere ọtụtụ ihe mgbu na ndụ m. N'ihi nke a ka m ji wee hụ ọtụtụ ihe ilu, agwa na-akpasu iwe, n'ihi ihe nke mere m na ọ bụghị onye ọbụla nọ na ndụ m ugbu a mere ya. Ịma, mgbe ụfọdụ a na-ebo anyị ebubo otu ebe, ma anyị ka bụ ihe mgbe ahụ n'onwe anyị na-agagharị. Ma anyị chọrọ ị na-ata ndị niile nọ n'ime ndụ anyị ugbu a ụta, na-eme ka ndị mmadụ na-akwụ ụgwọ nke ha na-ekwesịghị ịkwụ n'ihi ihe mmadụ mere anyị. M wee mepe akwụkwọ ahụ gụọ nkeji ya nke mbụ, ma ahụghị m ihe ọ na-ekwu maka ya n'anya. Ụmụ echiche na ihe ndị ọzọ wee na-agbagolite n'ime obi m. M were akwụkwọ ahụ tụpụ ya n'akụkụ ụlọ ka ọzọ, sị agaghị m agụ akwụkwọ a. Mgbe ahụ mmụọ nsọ wee ji nwayọọ wee gwa m okwu sị, nke a bụ ihe o kwuru, oge eruola, oge eruola. Ma ịgwa gị eziokwu, ọ dịghị ihe ọbụla nke m na-agwa unu ugbu a nke metụtawara nso na ihe nke nna akwụkwọ m. Enwedị mgbe m bụ n'obi ikwu nke ọ bụ mmepe ọnụ m. Ya mere ka anyị were ya na Chineke chọrọ ịgwa mmadụ okwu, ma o nwere ike ị na-agwa gị sị gị n'abalị a, oge eruola. Mana otu onye nọ n'ebe ahụ, oge eruola, oge eruola. Ị hụrụ, anyị nwere ike iche na anyị agaghị emeli nke a, mana ihe ị ga-aghọta bụ na ị gaghị eme ya naanị gị, n'ihi na ị ga-enwe mmụọ nsọ, ike nke Chineke, nnọnyere nke Chineke, otite mmanụ Chineke. Ọ ga-anọnyere gị na nzọpụ ụkwụ gị ọbụla, iduru gị gabiga ihe ahụ, ma kpọpụtakwa gị na mmeri. Ya mere, mweghachita na-ewetu nwa oge, mweghachita nke mkpụrụ obi na-ewetu nwa oge, ma otu nzọụkwụ n'otu oge. Mmụọ nsọ na-eduru anyị gaa n'eziokwu. Nke a na-eme ka anyị nwere onwe anyị.
ije ozi nke mmụọ nsọ ọ bụ nnọọ ihe ihere na-adịghị ekwe okwukwu. Mgbe ndị mmadụ na-ebi ogologo ndụ ha niile n'ime ụlọ nzukọ mana ha amaghị ihe banyere mmekọrịta nke dị nso nke ha kwesịrị inwe ha na Chineke site na mmụọ nsọ na ije ozi nke mmụọ nsọ wee nye ha, ọ na-eme m nnọọ isi mgbaka, na-ebutekwara m iwe nke ime mmụọ ị na-eche maka ọtụtụ afọ nke m tara ahụhụ mgbe m na-enweghị ike nke mmụọ nsọ nke mmadụ kwesịrị ịgwa m. Ya mere achọghị m ịnọ n'amamikpe nke agwaghị ndị mmadụ maka ike a nke dị wee nye ha. Ị nweghị ike ime ya n'aka gị, mana eziokwu nke a abụghị naanị na edere ya n'akwụkwọ nsọ. Ihe niile kwere omume ma a bịa n'ebe Chineke nọ. Amen. Ya mere anyị nwere mmụọ nsọ ugbu a. Ị bụrụ onye kwere ekwe n'ime Kraịst, ị nwere onwe gị ịbụ onye mejupụtara site na mmụọ. Ọ bụ onyinye dị egwu nke nwere ike inwe ma akwụkwọ nsọ kụziri anyị ihe ole na ole nke kwesịrị itinye. Obere ịtụ ụjọ nke ofufe ịma e nwere ụjọ dị mma nwee ụjọ na-adịghị mma inwe. Ma akwụkwọ nsọ si mmalite nke amamihe bụ ịtụ egwu nke ofufe nke Jehova, ma nke a bụ ụjọ nke nsọpụrụ nke si na adịghị eji Jehova egwu egwu. Amen. N'ezie ihe ịma atụ Galatians si ekwela ka eduhie gị, adịghị akwa Chineke emu. Mkpụrụ ọbụla nke mmadụ kụrụ nke ahụ ka ọ ga-aghọta. N'ụzọ ọzọ ihe ọ na-ekwu bụ echekwala na ị gaghị anata ụgwọ ọrụ gị, n'ihi na eji m nke egwu egwu. Ya mere mgbe Chineke si ọ bụrụ na ime nke a ga-agọzi gị ma ọ bụrụ na ime nke a agaghị agọzi gị, ọ dịghị egwu egwu. O nwere ụfọdụ ihe nke akwụkwọ nsọ kwuru okwu maka ya nke m chere na ọ dị mkpa. Ọ bụrụ na anyị chọọ ikpuchite ote mmanụ nke dị na ndụ anyị, ma ọ bụrụ na anyị achọọ idewe ya hụ ya ka ọ na-eto ma nwee ịwụpụ ya n'ozuzu oke n'ime ndụ anyị, ma Baịbụl sị na anyị kwesịrị ịmụta ịghara ịkpasu mmụọ nsọ iwe. Ọ nọ n'Efesọs 4:30, akpasukwala mmụọ nsọ ma ọ bụ mesuo iwe onye sitere n'aka ya wee kaa ya akara nke onwunwe n'ebe Chineke nọ. Mana ndị Tesalonaịa 5:19 si egbochila ma ọ bụ kpagide ma ọ bụ wetue mmụọ nsọ. Akpasukwala mmụọ nsọ iwe, egbochikwala mmụọ nsọ. Ụfọdụ ihe na-akpasu mmụọ nsọ iwe bụ otu anyị si ekwu okwu. Ngwa ka anyị lee anya n'Efesọs 4:29. Echeghị m na ị kwenyere m, ya mere ka anyị lee ya anya otu mgbe. Ekwela ka okwu ọjọọ na okwu rere ure ma ọ bụ okwu ọjọọ, okwu na-adịghị mma ma ọ bụ okwu na-abanyeghị na ihe si n'ọnụ gị pụta, ma naanị okwu ndị ahụ nke dị mma ma bakwa uru, nke na-ewuli ndị ọzọ n'ime mmụọ dịka ọ na-adaba na mkpa na n'oge, ma na-enye ngọzi na amara nye ndị na-anụ ya. Ya mere mgbe anyị na-agwa ndị ọzọ okwu nke iwe na nke na-egbu mgbu n'obi na nke obi ọjọọ na mee ha ka ha bewe akwa ma mejọ ha, nke a na-akpasu mmụọ nsọ iwe. Ma nke a bụ ihe ị ga-aghọta: ọ bụrụ na mmụọ nsọ nọ mụ na gị n'ime, ọ bụrụ na anyị akpasuo ya iwe, iwe ahụ ga-emetụta anyị. Ọ bụrụ na anyị akpa ya obi ọjọọ ahụ ga-emetụta anyị. Ma ka m kọwara gị ya otu a, ọtụtụ mmadụ ndị na-ebu ihe a na-akpọ obi arụ na-agagharị. Ana m obi na-ajọ m njọ, ama m ihe obi ji ajọ m njọ, agwaghị m ike ịkwụsịli ya. Ọ bụ ihe nwere ike inwe isi na ị na-akpasu mmụọ nsọ iwe. Na ụzọ ọ chọrọ isi mee ka ị mara, ahụghị m nke a n'anya, ahụghị m ya n'anya n'ihi na ọ dịrị gị mma. Ahụghị m nke a n'anya, ma ahụghị m nke a n'anya n'ihi na ọ dịghị mma wee nye gị. Ihe ọ bụla nke Chineke sị anyị mee ma ọ bụ anyị eme, na ọ bụghị n'ihi ya onwe ya, ọ bụ n'ihi anyị onwe anyị. Ma anyị ịmụta nke a ọsọ ọsọ ga-aka adịrị anyị mfe inwetakwu nrube isi na ndụ anyị. Ma amaokwu nke 30 sị akpasukwala mmụọ nsọ iwe. Ma amaokwu nke 31, ka anyị letu ya anya nwa obere, o toro ogologo mana anyị ga-enweta ihe ọ na-ekwu ozugbo. Ma kwee ka obi ilu niile na iwe na ọnụma na ikpe iche iche na obi ọjọọ na agwa ọjọọ na nke ọzọ na nke ọzọ na nke ọzọ
N'ụzọ ọzọ ọ nọ na-ekwu maka iwe na agwa ọjọọ na agbaghara imehie na inye nsogbu na nke ọzọ na nke ọzọ na nke ọzọ na agwa ọjọọ ndị na-adịghị mma nke anyị jisiri ike. Ma ọ bụ ihe dị mfe ịgbaghara ndị ọzọ kpamkpam na ọsọ ọsọ ma ọ bụrụ na anyị cheta ihe niile nke Chineke na-agbaghara anyị maka ya. Ma n'ezie ị gaghị ele m anya ka m gbaghara gị ọzọ, ị na-emekarị nke a mgbe ọbụla. Ma ugboro ole ka anyị na-eme otu ihe ahụ n'ebe Chineke nọ mgbe niile mgbe niile mgbe niile mgbe niile. Ya mere n'ezie ama m na ị ghọtara nke a, enweghị m ohere ịnọ na nke a. Ma ndị Tesalonaịka nke mbụ na-ekwu okwu maka ghara iweda ma ọ bụ kwada ma ọ bụ zọgide mmụọ nsọ. Achọrọ m ịga n'iru ịgwa gị okwu maka ụfọdụ ihe ndị a n'abalị a. Anyị ga-ele anya na Efishans 3 amaokwu nke 16. Ka o site n'ojuju nke ebube ya wee mejuo gị n'ike ma kwụghachi gị site n'ike ya dị ebube na mmadụ nke ime gị site na mmụọ nsọ n'onwe ya na-anọgide n'ime mmadụ nke ime gị na onye ịbụ. Ewo, onwe n'ebe a n'abalị a nke ga-eji onwe ya nke emejupụtara n'ike mmụọ nsọ. Otuto dịrị Chineke. Mụ onwe m ekpebara m nke a n'ime ndụ m. Ihe a bụ ihe ụfọdụ ndị nwere ike ime ka ị nwee ike ịbụ onye mejupụtara na-edu n'ike nke mmụọ nsọ. Chineke mejuo m ọzọ n'ụbọchị taa site n'ike nke mmụọ nsọ. Ana m agwa gị, onweghị ebe mmụọ nsọ na-aga n'ihi otu ihe ma ọ bụ nke ọzọ. Ịma anyị na-ekwu maka iju na-ejukwa ma akwụkwọ nsọ si na Efishans ka emejupụta gị mgbe niile site na mmụọ nsọ. Ana m ekwu ya dịka ihe egwuregwu. M na-asị n'otu ụbọchị n'ụwa na ọtụtụ ike na-agbapụta, ị kwesịrị ka ikute ya otu tankị kwa ụtụtụ. Ma chee maka nke ahụ, ọ bụrụ na ị siri ike nke ọma n'ime ya, mere ị ga-eguzogide nwe ihe ọbụla a ga-abịakwute gị site n'ezi. Ana m ekwu, ọ bụrụ na isi ike n'ime gị, mgbe ahụ ị ga-enwe ike megide nwe ihe ọbụla a ga-abịakwute gị site na mpụta ìhè. Anyị nwere ike ịbụ ụdị ndị nwere obiọma nye ndị mmadụ. Anyị nwere ike inwere ndị na-akpasu anyị iwe ndidi. Ịma ụwa bụ ebe dị njọ nke ukwuu n'ụbọchị ndị a. Nwere onye ma maka nke ahụ? Ụwa bụ ebe siri ike nke ukwuu ugbu a. Ya mere ị ga-eguzoro n'ụkwụ gị nọchite anya Kraịst n'ụwa n'ụbọchị taa. Ya mere anyị chọrọ ike nke mmụọ nsọ zuru oke n'ime ndụ anyị, inyere anyị aka ime nke a. Ruokwe na ihe ndị ọzọ, ikwu okwu ziri ezi. O kwesịrị ka ị nwee ike nke mmụọ nsọ iji mee nke a. Anọghị n'iwe, enweghị obi ọjọọ na enweghị mgbakasị ahụ. Ihe ndị ahụ niile ọ na-ewe ike nke mmụọ nsọ ime ya. Ọ bụghị naanị ihe m nwere ike ịgụ, gbalịa ịga mee ya. Ọ na-eme. Achọrọ m ike nke mmụọ nsọ. Ịma na Chineke anaghị egwu egwu n'isi ka anyị tụkwasị ya obi, na ọ gaghị ekwe ma otu ka ihe ọbụla nke nọ na ndụ anyị gaa n'ihu ma ọ bụrụ na ya adabere na ya. Ị na-anụ? Anyị ga-atụkwasị Chineke obi ma dabere na ya. Anyị chọrọ nnọnyere nke ike ya nke mmụọ nsọ n'ime ndụ anyị. Mmadụ ahụ nke jupụtara na mmụọ. Ewo, ị nwere ike ịbịa ọgbakọ m otu ugboro mgbe ị chọrọ ịbịa, gbaa gị ihe onyonyo gị n'ụtụtụ ma nweta obere mgbazi nke onwe. Efishans 3 amaokwu nke 19. Ma Pọl sị, ana m ekpere unu ekpere ka unu bịa na mmazụ nke Kraịst site na ihe unu maara nye onwe unu, ka unu wee mata ịhụnanya nke Kraịst nke karịrị ọmụma nkịtị na-enweghị ihe ama. Ma lee nke a, ma ka e wee gbajuo gị site na ihe ọbụla nke ị bụ ruo n'ozuzu oke nke Chineke, na ị ga-enwe ihe ọhụha nke kachasị nke nnọnyere nke Chineke, wee bụrụ anụ arụ nke emejupụtara ma na-asọpụta site n'aka Chineke n'onwe ya. Mana amaokwu abụọ ebe a, enwetara m onwe nke jupụtara na mmụọ, na m nwere ike ịbụ mmadụ ahụ nke jupụtara ma na-asọpụta Chineke. Ugbu a, gịnị ga-eme n'ụwa ma ọ bụrụ na onye ọbụla nke kwere ekwe n'ụtụtụ ọbụla na-eju ojuju nke a apụ? Ị na-anụ? Ịma ọ bụrụ na ị na-anya ụgbọala gị na-enweghị mmanụ ụgbọala, ọ ga-akwụsị gị n'ụzọ. Ọ bụrụ na ị gbalịa ịba n'ime ụwa gaa biwe ndụ gị na-enweghị ote mmanụ na ndụ gị ga-akwụsị n'ụzọ. Chee maka amaokwu a, gbajuo n'ike na mmadụ nke ime gị site n'ike nke mmụọ nsọ
imeju mmadụ anyị bụ. Ọ dị mma ịma anyị kwesịrị ileba anya na mmadụ anyị bụ dịka ihe ngwa ọrụ nye Chineke. Chineke na-esite na ihe mejupụtara anyị site n'uche anyị, site n'otu anyị si emeso ndị mmadụ, otu anyị si ekwu okwu, na-arụ ọrụ site na arụ anyị, site n'aka anyị, site n'ụkwụ anyị. Chineke na-esite na mmadụ arụ ọrụ. Ugbu a ka anyị lee anya na ihe mejupụtara anyị dịka ihe ngwa ọrụ nke mmụọ nsọ. Ma mkpụrụ nke mmụọ nsọ bụ ịhụnanya, ọṅụ, udo, ogologo ntachi obi, ịdị mma, imerụ ihe n'oke, ịchịkwata onwe. Mgbe mmụọ nsọ nọ n'ime anyị, nke a bụ ihe anyị kwesịrị ịhụ. Mkpụrụ nke mkpụrụ osisi ahụ na anyị n'ime anyị na mmụọ nsọ kwesịrị ị na-arụkọ ọrụ. Mgbe ahụ mkpụrụ ahụ ga-eto wee mịa. Mgbe ahụ ka anyị ga-abụ ụdị ndị mmadụ ọma ịhụnanya, ọṅụ, udo, ndidi, ịdị mma, inwe obiọma. Ma mgbe ahụ ụwa ga-eguzo ọtọ wee mata. Onwe ya ma na nzukọ Kraịst anaghị emetechanwuzi ihe na-atọ ụwa ụtọ mgbe niile n'ụbọchị ndị a. Ma ọ bụghị n'ihi ụlọ arụ na arụ, ọ bụ ndị mmadụ, ọ bụ anyị bụ nzukọ. Ihe ndị dị iche iche anyị ji arụ ọrụ na ihe anyị na-eyi eyi adịghịzi eme ha nke ọma. Na ihe ntụgharị anyị niile nke akwụkwọ nsọ, ihe a chọrọ ịhụ wụ mkpụrụ ahụ. Mkpụrụ ị ga-amata ha site na mkpụrụ ha. Ịhụnanya, ọṅụ, udo, ndidi, inwe obiọma, ịdị mma na ịdị nwayọ. N'ezie, nke a bụ akụkụ akwụkwọ nsọ na-atụ n'anya mara mma. Agụọla m ya ọtụtụ afọ m na-aghọtaghị ya, ma wee na-abara osisi fig ebere, ma n'ikpeazụ m wee nweta ya. Amaokwu nke 18, ma n'oge isi ụtụtụ nke ụtụtụ echi ya, dịka ya onwe ya bụ Jizọs nọ na-alọghachita n'ime obodo, agụụ nọ na-agụ ya. Onye ọbụla kwuo, agụụ na-agụ ya. Na-ekwu na ụwa a jupụtara na ndị agụụ na-agụ. Dịka ọ hụrụ otu osisi nke fig bụ ahịhịa nke nọ n'akụkụ ụzọ, ya gaa ebe ọ nọ, ma nweghị ihe ọ hụrụ ma ọ bụghị ahịhịa n'elu ya. N'akwụkwọ nsọ Amplify, ọ sị na ahịhịa ya na mkpụrụ ya yiri otu, ha na-achakọta ọnụ. Ya wee sị ya, ọ dịghịzikwa mgbe mkpụrụ ọbụla ga-amị n'elu gị. Ma osisi fig ahụ wee kpọọ nkụ ma nwụọ. Ruo mgbe m nwere akwụkwọ nsọ Amplify, nke nyere m nghọta wee karịchaa, mgbe mbụ ana m abatara osisi fig ahụ ebere. Agụụ na-agụ gị, gị wee gaa n'osisi fig, onye gị ihe ị chọrọ, gị bụọ ya ọnụ, ya nwụọ. Aghọta m nke a, ịma ma mmụba tukwu ime ma aghọta tukwuo. Nke a kụziri m na n'ebe osisi fig nọ, mgbe ị hụrụ ahịhịa, ekwesịrị inwe mkpụrụ n'okpuru ahịhịa ndị ahụ. Alo, maka ịlaghachite azụ n'otu nkeji n'ubi, Adam chọkwara iji ahịhịa eme ya, mana o nweghị isi. Ma ọtụtụ ndị oyiri Kraịst, ma mụ onwe m, ọtụtụ afọ ihe m nwere bụ ahịhịa. Ị ga-asị na olee otu isi enwe ahịhịa nke ụlọ ụka? Ana m aga otu ihu akwụkwọ nsọ kwa ụbọchị, ma m chọrọ ya ma m achọghị ya. Ihe m nwere bụ ahịhịa nke ịgụ akwụkwọ nsọ. Sonye m. Ana m egbu ikpere n'akụkụ akwa ndina m kwa abalị, na-ekpe otu ekpere ahụ: Nna, nyere m aka ịbụ ezi nwaanyị, ezi nne, kachasị ozi onye otu Kraịst. Nke a bụ ndụ nke ekpere m. Ma mgbe ahụ m bịa kwuo nke a, gbaghara m Chineke, gbaghara m, gbaghara m, gbaghara m Chineke, gbaghara m, gbaghara m. M wee na-ekpe otu ihe ahụ mgbe niile, mgbe niile, mgbe niile, mgbe niile, mgbe niile. M wee na-eche ihe ndị a nke gara aga na m. Ịma n'ikpeazụ, mgbe o ruru afọ 20 m begiderela akwa, m bịa mechaa bịa nụ ka mmụọ nsọ kwuru sị, agbagharala m gị mgbe ahụ ị yọkwara m na nke mbụ. Ị gaa gị were ya gaa n'ihu. Nnọnyere Chineke n'ime ndụ anyị bụ onyinye nke ịtụnanya dị egwu. Anyị kwesịrị ime ihe ọ bụla nke anyị nwere ike iji debe mpụta ihe nke nnọnyere nke Chineke. Amaghị m maka gị, ma m onwe m chọrọ ka m na-ahụta wee kwere kwa ụbọchị na Chineke nọnyere m, ma achọrọ m ịhụ ya ka ọ na-arụ ọrụ na ndụ m. Echere m ọ bụ ihe dị mkpa na anyị ga-amụta otu anyị na ya si arụkọ ọrụ, ma kwere ya ka ọ na-edu anyị n'akụkụ ndụ anyị niile. Asị m akụkụ ndụ anyị niile. Ihe ọ bụla nke Chineke na-edu anyị ime bụ ihe ga-arụpụtara anyị ezi ọrụ. Ọ bụrụgodị na ọ dịghị mma n'oge a, ọ ga-adịrịrịla.
mgbe ụfọdụ Chineke anaghị esi n'ụzọ dị mfe were edu anyị kama n'ụzọ dị arọ, mana a na-enwekarị ihe dị ebube nke gaje ịbara anyị uru n'ikpeazụ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.